Enwetere m order and directives. Order and directive, or rather orders and directives. Ewetere m ya ka anyị kwupụta ha. Ihe na-enye abụkwa maka ndị kakwa na-amụkwa Igbo, ndị ka na-amụ Igbo, ọbụbụ maka ndị mụtasigoro Igbo ma ka esi asị. This topic is also for beginners, okay? Come, bịa. Come, bịa. Come here, bịa ebe a. Come here, bịa ebe a. Go, pụọ. Pụọ. Leave the road. Pụọ n'ụzọ. Pụọ n'ụzọ. Enwekwara ike isikwa go, gaba. Pụọ, gaba. Jeba, jebe. Ha ncha bụ go. Call me, kpọọ m. Call us, kpọọ anyị. Call them, kpọọ ha. Call her, kpọọ ya. Call me, kpọọ m. Call, kpọọ. Call us, kpọọ anyị. Call them, kpọọ ha. Call her, kpọọ ya. Give, nye. Give me, nye m. Give her, nye ya. Give them, nye ha. Give us, nye anyị. Don't give, enyela. Don't give, enyela. Don't go, ejela. Don't call, akpọla. Say, gwam. Tell me, gwam. Tell us, gwa anyị. Tell her, gwa ya. Tell him, gwa ya. Don't tell me, agwala m. Agwala m. Don't tell me, agwala m. Wait, chere. Wait, chere. Wait there, chere ebe a. Kwụrụ, chere.